si etiele biko ama like ọnụ ka ọnụ wọchara m vidio a wọchara m vidio atọ ha ogologo kama vidio a wụ ihe gbasara akwa ọkụkọ tiwara akị na iwe ọ kpasuru ndị dibịa n'ala Igbo. Na oge na-eteba aka ugbu a akwa ọkụkọ tiwara akị pụtara kwuo ma enweghị dibịa nwere ike ịtụ ebele, enwebeghị dibịa tụrụ ebele n'ala Igbo na-awụhụ ya wa akwa ọkụkọ tiwara akị. Ya mere o ji kwukwe sị ọbụnadị perikoma mgbe asị perikoma tụrụ ebele ọwụ fim trik enwe ebele ọ tọrọ. Ya mere ọtụtụ ndị dibịa n'ala Igbo ji pụtasịa na-ama ya aka n'ihu na-achalenji ya na-asị ya ya ekwuo ya ọzọ ha ga-atọ ya ka ebele, ha ga-ewere emere ebele ma tụrụ ya laa. One of them mara ya aka n'ihu na vidio m ga-egosi ọnụ ugbu a m ga-ala ka ọnụ wọchị awụ eze dibịa Everblast, nwa eze dibịa Julius Nwosu na mba anọ. O kwuru na mpa ya gara ize ọgụ tọọ ebele lo bịa n'ala mba anọ n'ala aṅara tọọ ebele lụta ya eso rie ebele ndị ahụ atọrọ. Ya kwanụ eze dibịa Everblast ike niile mpa ya na mpakwukwe kpara ka ya n'ahụ ya ga-atọkwa ebele ọ ga-awụ fim trik. Ya mere o ji ama akwa ọkụkọ tiwara akị aka n'ihu si ya ga-eliwe ebele ya ga-abịa tọrọ ya. Anyị were aka were ebele dee n'elu osisi ya ga-eji aka butu ya n'ala. Ewere eri isi tọwe kiga ebele ya ga-eji aka tọpụga ya were lawa. Otu ọbụla o ji tie ebele ahụ ya ga-eji ọta wepụta ebele ahụ were lawa. Wọchara nụ vidio a ka ọ nụ hụ ihe nwa amadi a odogwu dibịa eze dibịa Everblast nwa eze dibịa Julius Nwosu kwuru gbasara mama aka akwa ọkụkọ tiwara akị mara ndị dibịa Igbo n'ihu. Gerenụ m vidio a wọchanụ ya ma kwuo na ihe wuche obi ọnụ. Daalụnụ. Even ma mgbe a tụrụ ebele mana ala aṅara mana everywhere nna m bụ ndị ha na perikoma akwụcha atụ ebele na Izọgụ onweghị na-ama Julius Nwosu ihe ahụ echi na-agwụrụ agaga. So abụ nwa Dr. Julius Nwosu a sịrị nwata were ọjị na ajị nna ya aza aka na-aza ọhịa m mụtara n'aka nna m ka m meka anwụchiri ka ị kwuru wee chetarala m ya. Enweghị ihe gaga na soshal midia Facebook asị akwa ọkụkọ tiwara akị sị enweghị ihe dịka ịtụ ebele gị sị nna m so perikoma tụọ ebele. Ị kwetere na anwe ebe mgbe a tụrụ ebele akwa ọkụkọ tiwara akị sị enweghị onye tụrụ ebele n'ala Igbo. Ịma na akwa tiwara akị nwata ịma asụ nwata enye nwata ihe ka ya anya ya ajụwa ese nyere enye onye. Akwa tiwara akị amaghị omenala, o mebiri omenala dibịa. Ebele ahụ o werele edewe n'elu tebụl a na-edewe ebele n'elu tebụl ya na-eji ali ebele atụ ebele mgbe ụwa wee rie isi. E were eriri isi aka ịga ebele ya na aka akara gị ịga kege nga metụ ya aka nwata ahụ toro ebele ahụ atụole bikos asọte dochi shirigo gị n'elu nkwụ ka ọ ga-esi arịtụ aka ka o ji kuru ebele kugo gị n'elu tebụl ọkwa aka ka a ga-eji ekuti nke ahụ ọ gara ga eti ya awụ ọcha lesha tebụl. Nna m na Julius Nwosu hụ na wụ ndị ha na perikoma akwụtụ ebele na Ikeji. Nna m tụrụ ebele n'ala aṅa enweghị na ma ọ were isi ka a na-eji atụ ebele. Mmanwụ garị onye akpa aka na-eri isi dọrọ ma ya wụrụ na ike ṅụ ruru ịga. Nna m ji aṅụ ka o ji chụọ ndị niile bịara abịa ite ebele mgbe ha gbalagacha ya tụrụ ebele lewa n'ụlọ nga riri n'ụlọ anyị. Ọ maghị anya ya otobe ebele ọ nwata ọ maghị na omenala ịma ya werele dibịa merezie yahoo ọsọ fim trik. Mba ọma na ilekwala otu o si sụọ ya asụsụ ị ga-ama na ọsụtali ya ọmaghị ọsụga ọzọsi fim trik ọmaghị omega. Ilekọta agwa gị dibịa a na-alụ ụwa dibịa alụ a na-amụ dibịa amụ ka ịwa ọ mụrụ ya amụ. Ihe m lụrụ ụwa dibịa onye m lụrụ ụwa ya na mberezi Julius onye dibịa. Ọ gwara agaala m ala bekee agaala m taa agaala m enwebebe m na-emerubetara afụfụ lọtakwa bidokwa ọrụ a bikos ọhịa m kọrọ maka azụ anụ gbajiruchakwa ọ ga-ehu ngụga. So akwa tiwara akị amaghị anya ka ahụ okwuga ihe a na-eji atụ ebele wụ eri isi. Ọ gwara ihe nna m hụ ji too ya mgbe ụwa mgbe mpaga ukwu m nwụrụ anọgoro m ote m na anụ mgbiti nna m ya nwụọ. Nna m agwa mgbe asị m gwakwa ụmụnne m dịka ekpeke chọọchị enwe onye zụ chọọchị adị mma chọọchị dịcha mma bụta omenala toro chọọchị ya gụkwa mgbe ahụ sị m na mgba ndị ka ewe ụmụnne m dịka ọbara ndị isi na ha etikwele na mọcharị na mba data ma isi ọnwụ m gwakwa ha ajụ ndị ka chọọchị sọ onye nwụrụ anwụ dis da nwa ya ọ ga-eme ha etigere na mọcharị chiejiela rit ndị niile nna mọcharị. Anụrụ m ke anọ ya na-ebuchi ozu ndị mmadụ ụbụchicha onye niile na-eji na mọcharị ndị mọcharị bulalụrụla anyị na nga ya nụrụ n'ụlọ nga tele ruo mgbe anyị mere bere ala ebe ọbụla jụrụ oyi. So awụ m nwa nụrụ nna ya nso enweghị a na-agwa m abịa na ụmụ Julius niile ọmụ nwa bụ nwa ya ma ihe gbasara mpa m
bakwara ya so garuo ya n'ime mara nna m ọdị hụrụ nna m na Ọgọst Julius Nwosu Gosset awụ mmadụ dara ya dibịa nna m furu efu for 7 good years agbara dezuru ya ma ọrụ ya ọrụ ezi ọ lụtara wezi eke ya lụta na osisi ọjị nọ na mere odo na ụmụchi na ebe ụmụfuka ahịa nye agwọ n'olu lọta eke anyị na-eji arụ ọrụ taa mpa m nye n'olu lọta ọ mgbe agbara ahara for 7 good years ọ agbara mụrụ na mpa m ọrụ ọgwụ mmadụ agbara dara ya ọgwụ ya kwụ agwala were ọfọ ebe m na-aka sọ m na m gawa na m ga-aga ihe iji ọwụ na ọfọ mpara yes ọ bụ ọfọ bara m welite ndị mmadụ hụ ya ọ bụ ya dị ya ihe a ọfọ nna m kpara m n'aka sị m na mgbere gwa na ya ọbụla ọ mụrụ m mụrụ kwuhala okwu kọọ ya n'ala ọ bụ taa ka o si adị biko akụkwala eme alawa akụkwala ugbo m so nga mba a ga-eji na anya na-egbegide na anya na-agwụ ka ọjọọ anya na-agwụ ka ọjọọ ọ bụ otu ọ dị biko ihe niile ị na-ekwu owu Akwa Okuko Tiwara Aki okwu jere okwu chere ọmaghị okwu gị mba ọmaghị anya dibịa a na-atọ ebele atọ yes ndị mmadụ tọkwara ebele ị gakwa n'ugbo ịnweta ndị chọọchị si bịa sọ pastọ e nwere pastọ m hụrụ na Facebook eji mbụ ya eburu ebele dewe n'elu drọ idewe ebele n'elu ọ ga-awụtu n'ala maka ya wụtu okwu agbajie ebele a na-awụ awụ oke so iji ito ebele ị ga